nna anyị ukwu biko anyị ga-ege ọfọma omenala a sị na isiokwu n'ụbọchị nke taa bụ na ọtụrụ kpukom nakwa fụfụ gị. Ebe m chọrọ ka anyị rute aka bụ ọ dị ọtụtụ osisi, ọtụtụ mmụọ, ukwu mmụọ emebiela n'ala Igbo ebe onye Igbo na-achọ ka ọ gbara ha omenala nna ya ọsọ. Dịka onye njem ịbụ, ama m na onye njem ka onye isi awọ mma, ọ bụ ihe m chọrọ ka anyị rute aka. Mkpa ọ dị na onye Igbo ga-akwụsị imebi ihe ahụ ndị nna ya ha dotere ha, maka o nwere ndị na-ebe a tupu anyị abịa. Ọwụ na ya na nwere ndị na-abịa maka epeko kwesị onye amụrụ ya mụta ibe ya. Biko anyị ga-ege ọfọ ka anyị gaa n'ihu. Ọ tụrụ kpukom ọkwa fufugbo, anyị ji ọkwa ndị nna anyị si n'ife koleti ihe ọjọọ n'ọkwa bụ ka ọkwa mara onye ihu ọkwa mara onye azụ. Anyị ga-ege ọfọ biko nna, ọ bụ na ogugo ka anyị nọ, biko ịhụnanya ka anyị mee omenala anyị aga n'ihu na ya bụ isiokwu mma mmawu mma mmawu mma mmawu mma mmawu. Ekele eze bụ olu anọ na eji m ọjị n'aka. Ndị nna anyị gwara anyị na ọjị ka eji akpọtụ, ka eji m ọjị n'aka akpọtụ Chukwu, eji m ọjị n'aka. A sị m Chukwu ya Chukwu ya Chukwu ya Chukwu ya ọbasị dị elu ekekere ụwa Chukwu okike abịa manye ekele n'ụbọchị nke taa ikele nye anyị. Ọ bụghị onye ọbụla ihe nwere tetere, ọ bụghị onye ọbụla tetere na ahụ anyị ekele n'ụbọchị nke taa. A sị gị batara anyị ọjị. Ala m ije mụrụ m batara m ọjị, ndị ichie ebe nna m batara m ọjị. Dochapụ eze mkpewe ijiwe docha obu docha ụlọwe denkem ọdụ dokotiwe dọrịrịwe dugbumo eze ndị mmụọ. Ọ bụ ebe kwesịrị ya nwere ya mụta ibe achịrị biko na mgbe ọbụla ndị ewu gafere ya fawa ya. Ala m iji batara m ọjị, ịba m iji bata ọjị, ego ha na batara m ọjị, kama na uchu bata ọjị, ụbakịrịbitu bata ọjị, ihe onye nwutu bata ọjị, mkpanyị batara m ọjị, nwaanyị afọ bata ọjị, abalị ledara ala na mmiri ledara ala ihe ntụọjị ibu o mere ogburichekwa unu bịa ya gwara ya kpide mmiri ehoro horo eribe. Ife a na-akpọ ka bụ mkpọ ndị Igbo ga-esi mmata na onwere ihe Chineke kere n'ala nna ha, na ọ site n'ihe ahụ kere n'ala ha nna ha dị n'ala nna ha ga esi tọọ ntọala nna anyị, na ọ site na ntọala anyị ka esi dobe iwu ala nna anyị, dobe nsọ ala nna anyị na omenala nna anyị, na ọ dị mkpa na anyị ga-achọwachi ahụ kere n'ala nna anyị n'ihe otuto nke ala nna anyị. A sị n'ụzọ nke ndụ anyị ga-abụ ihe na ọ bụ gbakọchara mmụọ fere na amadị na amadị anaghị agbakọ onye iro na nga mbịara bụ ngamụ. Ọ bụ nga dị m achịla ndụ gị dị ala ike mana oge mana afọ mana mkpọ. Achị na ndụ anyị ga-abụ ihe na ihe ọbụla anyị tinyere aka kwa ụbọchị na ọ ga-ama mma na ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị omenala bụ ihe n'aha ndị ichie ọdịnala ise biko anyị ji ọjị n'aka anaghị akpagide ọjị ụka. Ndị chere ụgba ma ụbọchị ọdọkwa mma ya asị ndị ochie nwara dị nwụhụ ntorobịa ọnụbịa taa n'obe kwesị onye mụrụ ya nweta ibe. Nna anyị ukwu biko nke bụ obogola anyị nọ gaa n'ihu nyere ndị ichie mma mma ka ndị ichie ala amị alụlụkụ alụhụ dọkịta ewu anyị na-akpọtụrụ nta mana anwụ mmalị chụnụ bịara nọnyere anyị ise nọrọ ụmụnne anyị ise ma ndị nke nọ n'ọrụ ozi bekee ma ndị nke nọ nke ọbụla anyị metara ka ọ rute ndị agara anyị ụfọdụ ka esi gụọ nke ọbụla anyị zọrọ bụ ka ọ gara anyị ise anyị na chụnụ unu emechina anyị ọfọ mepụrụ anyị ụzọ na ya bịafụ nke anyị iche ife ndị na anyị na-asị maka agbata ilu chụnụ bịa ekwenụ m anyị ṅụrụ ịlọla ndị iche si na onye siri n'ime o metụfughị na ọ bụ poison metụ mama were ọjọọ biko Igbo mụrụ ụzọ ọzọ ndị nna anyị sọ na-eme onye taa aṅa ya aṅa ntị. Nna anyị ukwu dịka m si gwasị n'isiokwu anyị n'ụbọchị nketa ọbụla ọtụtụ puku makwa fufu eso m kwenye dịka nwa afọ Igbo mbụ na ọ bụrụ na m si ebe a gaa China na-abaga onye China si ya hapụ omenala nna ya bụ emume nke Igbo, onye China ahụ ekwe hapụ nke nna ya soro m na-eriere m ya
na onye meriri ala nna ya ka ọ bụ. Dịka m si kwuo, a sị m na ọ dị ọtụtụ ndị Igbo n'ala Igbo nne ha nọtụ ha kụtuo arụsị ndị nna ha dotere, ha nọtụ ha kụtuo ogwu ama ndị nna ha hiwere, ebe ndị nna ha doro osisi. Dịka ebe m si ebi ụwa, emebiri ugwu ala, mebie ukwu ọgwụ ama anyị ebe anyị na-ezukọ dịka ụmụnna. Chinua Achebe kwuru na things fall apart, that na the white man have put in a sword and that thing that hold us together. Ihe a jikọrọ anyị dịka ụmụnna, that things has fallen apart, the center can no hold again. Nye mkpọbịa bụ na ịbụ onye njem na onye njem ka onye isi awa mma. Kedu ndụmọdụ ị nwere ike inye ndị Igbo na-ahụta otuto ma onye na-eji obi ụtọ na-emebi ihe ahụ ndị nna anyị hiwere n'ala nna anyị iji jikọ anyị dịka ụmụnna? Mma ka abụkwala ịbịara taa ana ahụ mkwere ohere nke ka ya biko ntatin ọ na-anụ m ọkụrụ ogwu anyị garịchala ọgwụ ife anyị hapụrụ hụpụ anyị lọhụzie agagbagefe ka jụọ odumeri biko bịatụ nda ọ bụ n'ugumeri wesịla ndị nchikwa kpọchi Igbo na ọ bụziri uche iche lewe chọpụtara ife ọla bụ ife ọnụ ife nna nna anyị nwere hapụrụ anyị ga-eburuchi anyị dị nwa nwe ihe rutere uche ichie wetefere ụrọchịrị ọtụkwa anyị wee galabi ugbu ala bụ ewe ụwa ọdụla anyị mma kama atụ ụwa na-adụrụ anyị njọ mọ nke bụ eziokwu. Because ọ nwere ife mmiri ihe ọrịa ma kpọtụ ndị mmadụ ya kwunu si na ndị ochie anyị afọ ọzọ dị ife mmiri n'oge igbo nwere latla nna anyị ndị iche na afọ ọzọ ife agbarụwa anyị eji emere example emere ngọ ka mgbe anyị na-ewe ka nna ya na ọ na-afọ ife nne mmiri mpalugu akpọnụ olugharị asị olu. Ana m ewepụta ohere dịka onye na-akụzi omenala Igbo dịka nwa afọ na-eme ka ndị Igbo mara na ọnwụ Jizọs kwụrụ ụgwọ mmehie anyị n'obe, mana ọkwa owuwe ewubere aka na ewubere aka na-egbu mmadụ ruo echi ma nwanne echi na-abịa. Iburu onye Igbo ga-asa na ndị nna ya ha na-afụ ụzọ, mana ewubere aka na-egbu mmadụ ruo echi ga-akpa n'ihu n'ugwu ewere iwere ukwu. So wesịla ife ndụ ngọ anyị lọrọwalụ iwu na nna nwe ndị lọrọwalụ dụadịkwa nwe mmadụ waga were ugbu emebiri ewe alawa abachaghị arụ ọmụọ ife ọjọọ wee wesịlọ na ọ bụ ife nkwụ mebiri abachaghị aka njọ mgbe ọ bụla iru tụrụ aka wesịla nke emebiere. For example, Obakalibitu anyị na-eheche nga ọrụ ijuwe itu irutere itu nga mgbe gị izu ike bụ ukwu ụbakịrịba ọnyịna izuchi ike ukwu ya ga-achọwazi ya ihe kwuru gani mma. Abụ nwata ana m asa ahụ n'afọ ana m eji ohere nwere na-eme ka ndị Igbo mara na obodo ọbụla esi ebi ụwa na o nwere ihe Chineke kere n'ala nna gị. Ọ bụ ihe ahụ bụ ihe dị n'ala nna gị, ọ dị n'ala nna gị. Nọ site n'ọdịnala nna gị ahụ ka esi tọọ ntọala gị ndị ichie ebe anyị. Nọ site na ntọala gị ahụ ka esi wepụta omenala nna gị, wepụta iwu ala nna gị na ihe ala nna gị na-asọ. Na ọdịgo ka ị ga-esi dị nsọ dịka onye Igbo ma ịsọ gị ihe ala nna gị na-asọ. Mma. Kedu ndụmọdụ nwere ike inye ndị Igbo ndị ahụ kala emebi ihe dị n'ala nna ha ma ọ bụ ndị Igbo ihe ọma ka fọrọ na be na ihe ndị nna ha dotere ya? Kedu ndụmọdụ nwere ike inye ha? Mma. Ndụmọdụ dị ihe bụ latla wee na-adụ suppose aga emụta ife na nke ndị nke ọdọ mmiri wee soro ụzọ ndị nke ọdọ mmiri wee hapụ ife nna anyị na hapụrụ anyị mgbe o gbufuo ọ bụghị anyị n'oge mgbe a hapụrụ ya anyị njikwa anyị hapụkwara ya ndị nke na-akata anyị n'azụ wee mebikwere ihe mma. Biko onye Igbo ọ dị mkpa ka ị mata na ọ dịghị otu nwa bekee ga-esi hụ gị n'anya karịa nna mụrụ gị. Biko eji m ụzọ n'aka ndị nna anyị si n'ọnụ nso ga-eji arụta ndị mmụọ ihe n'aka. Eji m ụzọ n'aka na-achị n'ụbọchị nke taa asị ndị ichie ebe nna ya mba ahụ ara anyị nso n'azụ bụ ife ọnwụ mgbe mbọ ọ na-eme ama ọnwa ehuo ya nso ahụ edo ya
asị m ba mara anyị nso ife ya mara anyị mma na eji nso n'aka na-arịọla arịrịọ gị bụ nwafọ Igbo chikere Igbo si nwafọ Igbo gbaa mbọ mata na o nwere ihe dị n'ala nna gị na ọ bụrụ na ịchọkwa ime omenala Igbo ịmatara na omenala Igbo ka mma na ọ dịghị ihe ọjọọ dị n'omenala nna gị gbaa mbọ chọwa nke ahụ dị n'ala nna gị. Ekwekwele ka ihe ọbụla Chineke kere n'ala nna gị na-abụghị ọbịa n'ala nna gị ka ị mebie ya maka na ala echeghị onye ụrọ. Nna anyị biko eji m odoro aka sị na ọ ga-amara gị mma, asị m ihe ọma gị ya ka nka gị, asị m ụrọ ọma gị ya pụta ihe nke ọjọọ ya so nrọ ọla na abụ nwata na masa ahụ n'afọ mana eji m obi ọcha m maka ụkpọ ọkpọrọ na akpọrọ na ihe ere asị m ụbọchị ya mara gị mma mana eke mana orie mana afọ ma mkpọ ife m jiri agba ya ugolo Igbo onye iche kakwa na onye isi awa mma. Biko eburu si naanị ozi ahụ Olu Okoro, aha mbụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ, abụ m onye Olu Okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Anyị bụ ndị Abịa, ọ na-eme mmanwụ ka nka ya lawara Abịa, onye na ya dị ndụ anaghị agbakwa n'Igbo Abịa. Biko tụsụ ihe onyonyo a, ọ bụrụ na ịbụ nwafọ Igbo na o nwere ihe ka fọdụrụ be nna gị ndị nna gị ha dotere, kelee Chineke. Biko tụpụrụ Igbo ọnụ ka anyị kwuchie mma n'oge adịghị n'etiti anyị. Onye alala azụ ka ife ntara n'abalị ka ọ bụrụ amụta ka anyị soro okwu nna nna anyị wee ka anyị ji ife onwe anyị n'anya onye aghala nwanne ọ bụ onye ngazigharị nọ ya bịa kpọrọ nwanne ọ bụ omenala ịgaziga gafe n'ụzọ ọdụ mma ka abịa kpọrọ nwanne ọ bụ omenala ọ bụ omenala ndị Igbo nke nkacha nke Igbo fọnụ na onwe n'anya. Igbo mụrụ ụzọ eme ọzọ biko na ntinye Bishọp nwoke Mbaise ọchị na ọ bụ ndị ọcha vutere ikpo oke abụrụ. Ọ dịghị otu ndị Igbo ga-esi fee chikere ha ma ọ bụghị site n'omenala nna ha maka na Chineke abụghị ọbịa ala Igbo. Ozi a si Olu Okoro na-apụta a sị gị tụsa ya ma ọ dị gị mma. Igbo mma mmanụ